Kwana ekwu dị anyị mma ha sị ọ bụrụ na anyị chọrọ inwere onwe anyị na onwe usoro eji eme ya usoro nke udo na ọ bụghị nke ịdụ aka n'ọnụ ọ bụrụ ma anyị gbasoro usoro a nke anyị na ugbu a na-eme ya alụghị ọgụ egbughị mma agbaghị egbe na ha ga na-eso anyị n'azụ iso anyị n'azụ ha na-ekwu okwu abụghị na ha ga-apụta n'ihe na-asị na ha chọrọ ka Biafra nwere onwe ha taa ma ọ bụ echi kama na ihe ọbụla ga-ebute mkpagbu ga-akwụsị anyị ime ihe ahụ anyị kwesịrị ime n'ụzọ ziri ezi n'ụzọ udo ka anyị nwere onwe anyị na ha ga-ekunisi mba na ihe ha agaghị eme anyị ga na-eme ihe n'usoro ziri ezi onye ọbụla pụtara tinyere anyị ọdachi site anyị agaghị eme ya na ha ọ ga-ekuni megide ndị dị etu ahụ kama na onweghị mgbe ọbụla ha ga-apụta ụra n'ụtụtụ sị n'ụbọchị nke taa na Biafra nwere onwe ha na ọwa oke n'ọlụ anyị ime ihe dị etu a kama na ihe nwee gbanyere ihe na-ekwu bụ na nke a onye anyị na-efe dị mma bụ Chukwu okike abịa ama ọ bụ ya nwa na-edu anyị n'ụzọ ije niile nke anyị na-aga ọ bịa ka anyị jigwa ehiwe isi ya nwa ka anyị ji eme ọnụ ọ ya nwa gwara anyị na Biafra ga-abịarịrị bụ Chineke nna nke anyị na-efe n'igwe n'ihi ya ebumnobi anyị olileanya anyị bụ na Biafra ga-abịarịrị. Ndewo.